Fox TV Nigeria welcomes you to ancient Obodoukwu Kingdom. We are witnessing the former handing over of the health center built by Obodoukwu people in diaspora under the auspices of Obodoukwu Union of North America. My name is Collins Ibeto. I'm the current president of UNA, the Obodoukwu Union of North America. I'm here today to present and hand over the health center, the maternity ward that we renovated. So I thank God for making this possible. Good morning, ladies and gentlemen. My name is Ifan, the King of Obodoukwu, and we're here today to dedicate our health center to the World Health Organization that we manage it. I want to thank God for today, and I'm overjoyed to be here to be with my people, and more also to represent the UNA, the Obodoukwu Union of North American members who cannot be here, but we're able to make the trip to be with our people. I'm Lord Justina from Oga JP, the President General of the Social Club of Obodoukwu. You know why we're here today? We have come to commission this. The other building you are seeing on the right wing was constructed by the Social Club of Obodoukwu, and we commissioned it about 2 years ago. So today we are here to commission the one that was built by our indigenous in diaspora. Mrs. Chinwendu Moneke Adeje Jomba Obodoukwu. I'm the immediate past president of Idinutu Social Club of Obodoukwu, a very prestigious women club here in town. And we are here for the handover of the building refurbished and equipped by our brothers and sisters in diaspora. We are here because this has been a project very dear to our hearts. Health is wealth, they say, and we really deserve to have a good health center. The club has finished one, and our brothers and sisters in diaspora have made this beautiful one. Aja nwata, aja mmadụ maka Agba ọgwọrọ ọgwọkwa ọzọ. Ekele na m unu. Unu gosiri na anyụkọla mmamịrị anyụkọta ya ọnụ ọgba ọfụfụ ọhịa unu mere. So ekele na m unu. N'aha ndị Obodoukwu Union of North America, ka m ji were ekele onye ọbụla were sị ka unu mara na aga m akọwatụrụ unu ihe bụ Obodoukwu Union North America. Anyị na-akpọbiri ya akpọbiri ka ọ gara etu ogologo, anyị na-akpọ ya UNA, OUNA, UNA. Ele ndụ bụ ndị UNA ọwa anyị nwa ụmụafọ Obodoukwu, ndị ụmụ nwoke na ndị ụmụ nwanyị bụ ụmụ Obodoukwu, ma ndị alụpụgara alụpụga, ma ndụ bụ ndụ anyị lụrụ, na ndụ nwunye anyị lụtara from ebe ọzọ, obodo ọzọ. Anyị niile gbakọrọ ọnụ were na-eme ọgbakọwa anyị na-akpọ UNA. Ihe mere anyị niile ji nọkọta ọnụ na-eme ya ahụ maka anyị tara ahụ n'obodo oyibo, ehihie nne bụ ndị Obodoukwu nọ n'Amerika. So agụụ anyị nwa na-agụ onwe anyị, ofu onye nọrọ n'oru nwanne ya nọrọ n'Igbo. Anyị sị elu ihe anyị ga-ememe were nwee ike na-ahụkarịta onwe anyị n'anya. Anyị na-akpọ na fon, anyị kpọkọta na fon ike bụ anyị sị mba ka anyị nwee ọgbakọ anyị ga na-enwe were na
ahụkọrịta onwe anyị anyị were nọzie na fon anyị nọ na fon anyị na-eme mitin ọnwa ọbụla onye ọbụla kpọọ na fon anyị nọ na-akọrị na-atụ otu anyị ga-esi eme ka ihe dị mma. Ọ ihe kpatara nụ anyị ji were sị elee ihe anyị nwere ike imepụta ka ndị obodo anyị ihe were dụrụ anyị mma. Anyị were sị tụpụtasịa ụmụ ihe niile depụtacha ihe niile anyị ga-eme. Anyị were sị ka anyị were ya nna nna anyị tụbụrụ ibe ya nna nna anyị were buru ụzọ were rụọ oche ụmụ akwụkwọ. And mgbe anyị rụsara oche ahụ ya pụta 265 ya bụ 100 ụzọ na ọgụ ụzọ 3 na 5. Anyị were ya kee primary schools niile nọ na Obodoukwu. Onye ọ gbara onye ya bụ ibe ya enweghị onye aghọgburu na ya. Kuna n'aka. Ụna bụ ma ndị Obodoukwu niile si na vileji ọbụla anyị niile bụ ụna. Ya bụ ọ na-atụ anyị ụtọ na anyị nwere ike enwe ihe anyị ga-emepụta n'Obodoukwu ka be anyị were na-aga n'ihu. So ọ ya kpatara anyị ji ga lee enwere ndị na-arụ ha ga na primary school ga na-elegharị anya sị gịnị na-eme. A na-ele ụmụazị anyị niile enweghị nke nwere otu o ji anọrụ ala ha sere ha foto perere wee ya welọta ewechasịa ya niile na-ele onye ọbụla na-atụ ihere na-eme anyị ga-atụ otu anyị ga-esi eme ka anyị were rụọ oche. Ọ ihe kpatara unu jiri hụ oche a ugbu a. Ọ bụrụ na ile oche a na ndị nọ na ya ị ga-ahụ na ụmụazị akwụkwọ nwa pụtara mgbe a na-ebute oche na skuulu ha na-akụrụba aka na-agbaraba egwu. Mgbe anyị hụrụ pikcha obi fụkatara anyị sị ihe dụba na be anyị. So onye rụkwara n'ihe a onye anyị ji na ozi a ọ na-ewute m mana Chineke ga-edowe mkpụrụ obi ya na ndokwa. Ọ Jomo onye ji ọ ya mere ihe a ya hapụta. So ebe ọ nọ Chineke ga na-echekwaba ya. Enwekwara onye ọzọ na-enyere ya aka bụ Emeka Ọnụọha nwanne m nwoke. Mgbe ọbụla m kpọọ ya si ya ebe ọ bụ ya nwa na-arụrụ the metal eji were tinyezie the wood nọ na ya. So mgbe ụfọ a ga-eji ego ya na-arụ na-eje mgbe a na-eji na weta ego ya akwụọ ha ya na Jomo ekelela m ụnụ. Then mgbe aha anyị na-eme ihe oche a ka anyị bịara ụfọdụ n'ime anyị lụọ gasịrị foto ụlọ na-awa anyị sere foto ụlọ na-awa were keshiara ya onye ọbụla na ihe a na pikchọ. Anyị lewe ihe a onye anyị na-eti mkpu so ihe na ihe nọ n'Obodoukwu ebe ọ dakasịrị enweghị ọ dịghị ka ebe mmadụ nọ ọhịa arụchie ya ebe niile ọrịa arụchie ya. Anyị were sị mba ụdị ihe a agaghị anọ na be anyị. Anyị sere ya pikchọ pikchọ ya nọ nga ebe ọ dị ka nwa aja ọhịa enweghị ebe a ga na-aba ibu nwere mgbe asị kpụtụ ka ọ nnukwute eke egburu nga n'ime ọhịa obi nga. Anyị nụtara ya mgbe ahụ anyị were sị kama ya enweghị ihe anyị ga-emepụta ka anyị mee ihe a ebe ndị iso nọ nga biko ana m ekelekwe ndị iso ruo echi. Ụnụ nwa bụ ndị bidoro isi ya ana m ekele ụnụ. Ịghọtara ụnụ bụ mama the mama. Yes so thank God for that. So ihe ọzọ dịkwa mkpa anyị ga-eme bụ ka anyị niile gbakọba ọnụ were mara na ihe mere mbụ emeghakwana ọzọ. Ihe a nọ nga ya dahakwana ọzọ. O bidogwe ya dụrụkwa gaba. Onye bịa nyoro anya hụ otu ọdụ raịkwa aka n'isi tibe mkpu so mba lee nụnụ m nwa nọ nga ebee ka a mụrụ m n'uru ala. Nwunye m nwa ọha ekwe ma gị ọha ekwe
n'uru ala ka a mụrụ ya onye ime mere ya fewapụ ọsọ jee obodo ọzọ ọ na-eje amụ nwa ụdị ihe ahanụ anyị achọghapa ome ọzọ ewezụga mgbe ebe bere bịara lụọ n'ụlọ were bido meme ihe ndị nke ọzọ anyị ha chọtachara bụ n'egbe bere ka a mụrụ ha I'm sure a mụrụ more than 2,000 or 4,000 children n'egbe bere biko nwaanyị ya hụrụ nwa president general Chukwu ga-edowe ya ọ ga-anọ nọkarịa ka nka zerewuo ụmụ ya na-azụ ya otu a ha na-azụ ya mgbe ọbụla o ji sọ ya bịa Amerịka. So ụdị ihe a biko ya mekọtakwana daa ha adage anyị nwa bụ ndị ụna eji m ohere a wee na-ekele ha maka ngwa ụnụ otu o si wee dụrụ ha n'obi mgbe a na-arụ ihe a. Ọ dị ha ka ụfọdụ n'ime ha na-amali elu na-eti nkwụsị so ihe na a ga-emepụta ya emepụta ha na-ewepụta ego na-akpọ ndị enyi ha anyị na-egosi ha foto aha na-akpọ ha puku wetara olile enye na anyị na-ewe $10 $100 ha na-eweta anyị were na-atụ ya nga. So ọ ya abụkwa na ihe a nwee isi because ndị ụna ndị otu m ndị mbụ prezident ha ọkwa ya abụ na ihe a nwere isi before m ebidowuru prezident enwere onye wụbụ prezident achọrọ m irecognize kwa ya n'ihe anyị na-eme. Aha ya bụ Chief Edmond Mbachụ Ochukwu Mbachụ. Ya bụ mgbe arụgo oche ọmụ na ya na-ekọdineti ya a na-arụ oche ahụ na-arụ oche ahụ arụsị oche ahụ ebidokwe nwa maternity ya tikwa aka ya bụkwa onye ndụ mgbe ahụ mụ na anyị kọdineti gudo ndị otu anyị niile na-aja anyị na-ajalite ya anyị gba mbọ ma mechaa ya. Ndị be anyị ndị Obodoukwu iji anyị na-hand ihe a over to you ndị Obodoukwu. So ọ bụrụ na mgbe anyị unu kiya were na ya were activities na-aga n'ihu anyị na-asọpọtụ unu. So ihe a ka anyị na-ayọ Chineke ka ọ gazie o. Yes, that's the open wall. Okay. Okay. I was the one that founded ISU Club in 1978 because Obodoukwu, you see it, I'm not from Obodoukwu, but when I'm married here, I noticed that things weren't moving fine. So I decided that if I form a women's club, that it would help us to gather the men and develop the town. And I'm so happy it's taking shape. My name is Lady T.C. Emeka, the Vice President of this club. I am very happy to see this event that happened today. I am very, very happy to Almighty God. And I'm very, very grateful to our brothers at North America for their happiness. Thank God for that. Thank you, this amen and keha. Onye ga-ekwu ya anyị anaghị atụ aka o. So, uko ndị America, ụnụ agakwana ha tie eme ebe anyị ruru ụnụ. Beliti na anyị na-eme bụ ụmụ nwanyị. Ọ na-agba ọda ya ọkụ n'obi anyị na-eme otu ahụ obi anyị do.
and Isobo a progressive club. Obonaga ka na abana. So ya mere ihe aji ona ewu odozie ka enwere ihe ọzọ dị iche dị na. Anyị arụsị na this hospital hand over. Mana ya ezughị ike. Oge emepere ya, each of the rooms the well equipped. Etinyechara ihe n'ime na little appendix. Obere ihe IT sana n'ime. Oh, nnukwu ihe IT n'ime ya. N'ise gbara n'ime. So, my bed sheet, my table, my doctor's room, everything. I touch China. It make sure watch do patients na man can do no admission, do gabi elete hano. All the Chinese made these places. There's a good look in yes. So I'm another America who look have a maybe they will go back and bring the equipment. It is my prayer in Jesus' name. Anyway, akwụkwọ nsọ si ọ bụghị na anyị amaghị ihe onye iro na-ezupụta atak niile ọbụla o si n'ụlọ o si n'ama binye ya n'aha Jizọs Kraịst. Gosikwa ndị ụmụ nwanyị ndị otu iso ndị gbapụrụ bọọlụ a ndị nke nọ Amerịka wee ghọrọ ya ekwela ka ha nwee ọdịda mba ọlụ ka dịrị ha onye isi ha dịka gwara ya tụọ ya so na ọ bụ model ka model aga n'iru n'aha Jizọs Kraịst. My name is Dr. Nnanyereugo Philip. I'm a native of this town, Obodoukwu. Today, in fact 2 days ago, the PG called me that something like this happening, that there is a formal handover of the renovated building by our brothers in America, formal handover to Obodoukwu town. So I said I will be there. And the day before yesterday, I called him. Yes, that's the same day I told him I would come with my BP apparatus and do some health check so that make the event a little bit lively. But yesterday I called him again and said I will add blood sugar test just to make sure, put my own contribution, my time to the development of Obodoukwu. I think people appreciated it, and it was fine. People appreciated it. People came and they were happy. And from my observation, I think we don't have too much of high BP and high blood sugar in Obodoukwu. I think it's something to give God thanks for. Humble Chief Nnanyereugo, Knight of St. John International. I'm on you move Obodoukwu. I don't know who the traditional Prime Minister. I be for handing over of the maternity center built by our sons and daughters to be America, and we are pleased, very pleased, very pleased for what they have done. We are grateful to them. We ask God to bless them and give them the much to do. Brother Siriakus Obidebu, and Ebuata Obodoukwu. Mu chairman Obodoukwu. Obodoukwu clan Onitsha branch. I be Tata. Akum na Obodoukwu Onitsha branch. Can be represented here today. Deka umunna ndi be America. Si were zinatara yozi deka bia dezi this unity center. Yasa sibugoronu. Ka dia ba ndi no social club. Ndi nke na eme of one Obodoukwu women. The Obodoukwu United Indigenous the United States. One car. I want to go na audio to aha. One ebuya, obi na afum na kanu kado Obodoukwu when another turn around. Ihe ga go ofuma dịka mgbe anyị na-enwe autonomous community ọ na-adịka ya agasa mana ọ na-egosizi ebumnobi eji bido autonomous community bụ ka enwee ike nwee government presence, and it's coming to reality now.